bidogoro ya ebe a na nganga Igbo redio show iche ya gaa elu iche ya gaa ala otu ọbụla isi iche ya ma anọ ebe a ihe ọbụla ị chọrọ ime ebe a alaeze eluigwe o nwegodo egwu ị ga-eche egwu anọ obi a na-emegodo gị Paulina ị ga-asị ego iwekwa abịa ọzọ abịago n'ụmụ ọzọ mama abịaghị ka onye ga-abịa ịchịkọta nnọọ ịgbanye redio gị tunu asị kekwana ihe na-eme nwada mba ọ na oge erugo abịago m ọzọ awụchigo m n'ọkwa anọzi m n'oche eze m kịta ịfụ m n'ebe ihe m na-eme na m na-aṅụ tii na-aṅụ milk na-asị gị kekwanụ ka ime keke ihe a si dị ebe ị nọ ụmụada Igbo ụmụ okolo Igbo maazị Igbo lọọlụ Igbo niile fụrụ m n'anya na ndị fụrụ n'anya kekunu dị taa ihe awụ emume anyị na-ewetara unu a na-abịaghị ọzọ na ihe nke taa aha nke mmụọ ka isi ma anyị mago n'ọgbakwana unu na m na-agwa gị ọzọ mana ịma maka ndị na-amaghọ ndị wụ na nke awụ nke izizi ihe bata n'emume anyị ngwa ka m gwazi unu n'aha nke mmụọ ego okoro mana gị nwa walaba m gị nwa nje eme ọnụ gị nwa nje anya isi dịka adị ndụ dịka Chibuike dịka maazị na-esi n'Ikodu nwecha olu nwaanyị ịmaga ọnụ bịapụta ịkpọzie m ego bekee ma ewere nnọọ nwayọọ wichakara niile juru m alụ na-asịkwa gị yes kpọwa m ọzọ kpọkwasị m ọzọ ngwanụ cha Igbo kwenu ikwegosi gị ise ngwa ka anyị gwa gị maka ndị na-amaghọ agwago m gị ọzọ si gị ụlọ nke a nkizi gị na agwara m gị aha gị agwara m gị aha m mana mma gwakwa gị n'ihe anyị na-eme ịmagụ ga isi eme ya mbịa gwuche gị ihe niile nọ n'ọkụ na-ekpo kitikiti anyị baa n'ihe anyị nwere taa ihe wụ isiokwu anyị taa mana chetakwa maka ndị na-awụ apụta mee ka ha mere nchezọ ihe ọbụla na-eme na mpaghara ebe ị nọ ịchọ ka Igbo niile Igbo dum niile nọ na Lagos mpaghara Lagos nọ maka ya cheta na ị ga-agwakwa anyị ihe ahụ ebe a ọkwa o doro gị anya ama m na o doro gị anya ngwa sị ka anyị gaa ṅụrụ mmiri so that mpụtazie ma abịa gwazie gị ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti isiokwu anyị taa isiokwu anyị taa ọ dị nnọọ ezigbo mkpa mana maka na o nwere ọtụtụ ndị mmadụ na-esi ihe awụkwa n'eziokwu adịghị m sure na ọ dịcha o nwee ka ọwụ nọ awọ ka a na-eri anyị ha riga anyị awụọ nke ọzọ cheburunu m buru oche gị akwe mana asị na awụchigo m anọ m n'oche eze m gwa gị nwa buru oche eze nke gị nọọ ebe ị ga-anọ ọwụ na tii ka ị chọrọ ị na-aṅụ nwa ya ọwụ na pịa wọta ngwa na-aṅụ pịa wọta ọwụ na ihe ọwụ na ị chọrọ ị na-aṅụ jos mee nnọọ gịnị zuo na ike just relax ma ọwụ ndị bekee maka anọ m abịa mbịazie gwa gị ihe nọ n'ọkụ anyị abaa n'isiokwu anyị ga-echetakwa chetakwa onwe ihe na-eme mkpagharị ebe ị nọ na ị ga-agwa m ihe ahụ maka ịdị m mkpa a na-achọ m ka onwe ihe ga-eme gị maka gịnị na ịwụ alaba m ihe m na-ekwu anyị na-asụ fone na ogene iwo kike iwo ka afọ banye nganga Igbo abịago n'uwe anyị anọghị ebe a anyị awụchigo n'ọgbọ si gị ngwa buru n'oche gị bịa maka na ihe niile anyị na-eme ebe a wụ ihe mere gị na ihe gbasa gị maka na ewu nwafọ Igbo ngwa si gị ka m gwa gị ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti na-asụ pụtụpụtụ asị n'enu m enugokwa maka m ngwanụ ka m gwazie gị na ndị nọ n'Enugu steeti apụtago si ebela m akwa ụwa mee ebela m akwa ụwa mee site na gị n'ime ha si na ndị a na-achịgharị na manụ na-achịgharị efi na Enugu steeti na ha emego ha ihe siri ike ọnwụ onye ha gburu na Enugu ha nke mee ndị Enugu si pụta onye isi Enugu nke saịdị ụzọ ụwani apụtagosi dodododododo unu tinye anya n'ihe a maka ndị a na-achịgharị na ma na ihe a na-eme anyị erika asị ka agba ha nkịtị o nwee ike ofu ụbọchị eme anyị ihe ịmago na ihe ga-ekpu ike so ọ na-asị biko ndị ọgbọ na ọ gbasa pụtanụ tinye ọnụ maka agba ndị a nkịtị gị na-eme egbuezie mmadụ niile so ka anyị si na nke ahụ baa n'ihe gbasa
ọwụnọ ndị bekee asị na covid ọrịa nọ ugbu a anyị na-ekwu okwu ya maka ya nje ọrịa covid-19 ndị na-ahụ maka nri na ihe ndị ọzọ nọ na Naịjirịa pụtagosi na ọ dị ka nri ga-adị ọnụ na ọ ga-akọ na nri ga-akọ na obodo anyị a ọkachasị na Lagos nke mụ na gị nọ n'ime ya, Kaduna sokwa, Rivers so, Abuja nọkwa ebe ahụ sị ka ha tinye anya ndị ọgbasa awụ ndị ma maka ya, mana ndị chọpụtara ihe awụ ndị na-achọ ihe maka ihe ka ihe si eme na Naịjirịa ọha nwapụta sị ma anyị akwadoghọ na onwekwe ike nri akọ na Naịjirịa ọkachasị na Lagos ahapụ Lagos, Kaduna, Rivers, Abuja na steeti ndị a nwekwa ike so na steeti ga-enwe gịnị nwere ụmụ ihe na-asị na ndị adịghọ mana nke ahụ dị iche ka m gwazie gị n'igbe amaka ngwa gị mpụta mgbe niile na-asị oge niile na-asị une na mpụta ụwa m ọzọ m ga-abịa ugboro na mma bụ onye Igbo onye wu m mebi na by chance ka o ji naanị Igbo si nke gị ọnụ ga-adịga too much biko ma emeghe ọnụ ka ihe mmemme ọwụ onye na-asị wetin again awụ m nwaada Igbo so ka m na-ekwukwa maka Igbo dị m ụsọ Igbo amaka nke ahụ ka m ji na-asị unu na ụmụ Igbo nọ na abụlọdụ obodo ndị ọcha eme anyị obi aṅụrị onwe ofu onye enyegoro ọkwa siri ike ọwụnọ ndị bekee asị na ụlọ akụ mana bank enyego ya appointment asị na ya nwụbụ chief digital officer ka ahụ siri ike mana onye ahụ wu nwa nwoke nke nwa nwaanyị kwanụ nwa nwaanyị anyị nwere n'obodo oyibo nke a United States of America enyego ya dọkịta ezigbo dọkịta ga na-afụ maka ihe gbasa ọchịchị ndị United States ọ ga-anọ n'ime ọchịchị United States nekwa anya na ụmụ ihe na-eme ebe ahụ maka efugonu ihe gbasara maka ọrịa nke a jiri ọrịa mere ihe niile wụ health ewerego ya nye nwa nwaanyị a n'aka si ya mewe ihe ndị awụ ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti gbasa gị maka igwe onye Igbo gbasakwa mma mee mwa ji si ka anyị kwue maka ya nke nọ n'Enugu steeti ndị Enugu na-eti mkpu gbaa unu bịa biko tinye aka ma ihe unu ga-eme maka ndị a imerụ anya alụ ka anọkwa na-ekwu nke ahụ agwago m gị na ọ dị ka sị sịrị kwuru amakwa m mana ọ dị ka sị anyị akwadoghọ o nwekwa ike apụta si na nri akọgo ọkachasị na Lagos, Kano, Rivers ya na Abuja ụmụ ihe ndị a ka m gwara gị ihe nọ n'ọkụ na-ekpo kiti asọpụtụpụtụ ngwa ka m gaa nwụrụ mmiri mpụtazie ma gwazie gị ihe wu isiokwu anyị taa kpọbatazie onye mụ na ya ga-ekwugodi maka ya tupu gị nwee ohere itinye ọnụ mana ka m gwakwa gị ọzọ onwe ihe na-eme na mpaghara ebe ị nọ echefu na ka m kpọzie gị ka nwa m dọọ gị aka na ntị si gị Chidi ị nụrụ ihe ego bekee na-ekwu echefuna ịgwa m ihe na-eme na mpaghara ebe ị nọ si ka m bịa gode Nganga Igbo ihe awụ Nganga Igbo radio show na Hot 93.3 FM ama m ihe Mayọkwu na ebe a na-eme Mayọkwu biko isoho na ndị Igbo ihe niile anyị na-eme ebe ahụ ihe gbasa ndị Igbo asịgo m gị na mma ga nwụrụ mmiri ncha ezi azụ ma gwa gị ihe anyị nwere ihe wu isiokwu anyị taa nọ n'ọkụ na-ekpo kitikiti ihe gbasa gị gbasakwa m keta asị m ka anyị na-anya na nje covid-19 icheta na mgbe m bịara emume nke taa agwara m gị n'ọtụtụ oge ụfọdụ ndị mmadụ na-asị I'm not really sure adị m cham sure o nwee ike ọwụ na ọ dị o nwee ike na ọwụ na ọ dị and ihe niile dị iche iche emego mana nke taa ka anyị chọọ inigodo anya awụ n'ihe ọwụ na anyị na-achọ ihe ga-eweta ka ihe a ga-akpọ ya ka akpọ ya ọgwụgwọ makwanụ ka m gwazie gị isiokwu anyị
ka ị nwee ike nweta ihe wu isiokwu anyị. Isiokwu anyị taa wụ nje korona. Kedụ ihe kwesịrị ịchọta? Ọ bụ ọgwụ ya ihe ga-agwọ ya, ka ọ wụ ihe ga-egbochi ya, nchọpụta ga-egbochi ya wụ ọrịa, ọ wụ ihe ga-ebute ọgwụgwọ ya ka ọ gwụsie na Naịjirịa makwa na Lagos, ebe ọbụla ka ọ gwụsie na Naịjirịa, ka ọ wụ ihe ga-eweta mgbochi ya. Ọwụ ndị bekee akpọ nke ahụ mgbochi vaccine, ọwụ ndị bekee akpọ ọgwụgwọ cure. Ọ ihe anyị na-ene anya ya taa, ihe anyị chọrọ ịkpa maka ya. Mana agwago m gị na enwe m onye mụ na ya ga-akpagodo maka ya taa, maka apụta sị na Naịjirịa wụ dumping ground and gị nwa dị mkpa. So achọrọ m ka anyị kwuo maka ihe a. Ọwụ na ụmụ ihe ndị a niile a na-ebute, maka anụrụ m na ndị Russia butere ihe dịka ihe a ga-akpọ mgbochi ya vaccine. Ebutego ya, ọ nọ n'ime Naịjirịa anya aka m na gị na-ekwu. Aka na-ekwukwa nke ahụ, ndị Amerịka na-asị na Nọvemba na-abịa na ha ga-ewetakwa nke ha. Naịjirịa na onwe ha, anyị nwekwa ọgwụ nke anyị. Ụmụ ihe ndị a niile ka mụ na onye mụ na ya chọrọ ịkpagodo ihe a taa ga-akpagodo, then menyezie ego ohere ịbata. Mana chetakwe onwe ihe na-eme na Lagos, bute ya maka ọtụtụ oge ị ga-edosi ihe a dust niile adị n'arụ ya, mbịa ma etichesịrị gị ya, were nwayọọ nọọsụ sachere gị ya, ọ na-eregodo ka akara na-ekpo ọkụ. Sị gị ka m gwa onye mụ na ya ga na-ekwu taa wụ Dọkịta John Nwabueze. Dọkịta, masị gị nnọọ. Daalụ. Yes sir. Ka ekwanụ ka taa dị? Hello sir. Hello, gaa n'ihu. Okay, ngwanụ dọkịta, m ajụ gị ajụjụ nke mbụ m nwere ebe a bụ ọ na nje COVID-19 a ọ na-arị elu ka ọ na-arịdata? Nje COVID-19 na-arịdata kama ọ dabere ebe o si arịgo maọbụ ebe o si arịdata. Enwere steeti ndị ọ na-arịdata, nwere steeti ndị ọ na-arịgo. Ọ na-arịgo maọbụ nrịdata, ekwere anyị nghọta maka na usoro eji eme erigo maọbụ nrịdata nke nje a edozighị anyị wabụ ndị ahụike anya. Ndị ọ dị n'aka ime ka amara nke bụ eziokwu, ọ dị ka ha adịghị agwa anyị eziokwu. Ya na ị ga-asị na aja anyị egwuregwu. Eziokwu dị na ya bụ na usoro eji egosi anyị wepụta maọbụ mpụtara n'ihe gbasara COVID ekwere anyị jikọ ọnụ. Okwere ka anyị nwee ike inwe ezi ntụkwasị n'ihe gbasara maọbụ mgbago ya maọbụ mgbadata ya. Okay. So okwere anyị nghọta. Okwere nghọta maka ndị ọ dị n'aka, ndị a na-akpọ NCDC ekwere agwa ndị ụlọ ọrụ ahụike eziokwu. Ha dabere n'ihe gọọmenti si ha kwuo ka ha na-ekwu. Gọọmenti wee ketụ ya ha si na ọ gbago, wee ketụ ya na ha si na ọ gbadata. Ha dị ọtụ uchu n'ọrụ ha, nke ị na-enye nke bụ eziokwu. Ọ ya mere ọ ji sie ike ikwete na ọ na-agbago maọbụ na ọ na-agbadata. Okay, sir, ka ihe kwesịrị anyị na-achọ ugbu a, maka dịka m si kwue makwanụ dịka i si nụ, anyị na-anụ na Russia ewetego ihe ga-egbochi ọrịa. Ka ihe kwesịrị anyị na-achọ ugbu a, ọ ihe ga-egbochi ọrịa ka ọ wụ ihe ga-agwọ ọrịa? Ụzọ ihe ịtọ dị n'ihe gbasara ahụike. Ihe gbasara ahụike, enwe mgbochi ihe gbasara ahụike, enwe ọgwụgwọ ihe gbasara ahụike, enwekwanụ ihe a na-akpọ ndị Igbo na-akpọ management. Ndị bụ na ha ebutego ọnya ka a ga-esi gwọwa ha. A na-enwe usoro eji agwọ ọya.
usoro eji agwọ ọya dị iche iche. O nwere usoro eji agwọ ọya bụ agwọ ọya na kpamkpam. Enwe usoro eji agwọ ọya mana ọ ga na kpamkpam kama na onye a ga-enwere onwe ya n'oge. A nọtụtụkwa onye a eje nata ọgwụgwọ. Ọzọ dịka ibe ya bụ na o nwere nke a na-agwọ na-ele anya ma onye ahụ ka ga-adị ma ọ ka ọ ga-adịzi. Dọkịta o nwere ihe m nọ na-anụ asị na ọkwa asịrị o nwere ike gị nwa kacha mara ga-agwazie m na ọwụ asị na ọwụ eziokwu. Anọ m na-anụ na ụmụ ọgwụ ndị a nọ dịka ihe nọ n'okpuru ọgwụ awụ makwana ihe nọ n'ime ọgwụ awụ na achọrọ iji ọgwụ a wee mee ka population ka ọ na-eriduce. Ịpụta ile anya ịfụ na Naịjirịa n'ọtụtụ oge ọ dịka apụta ihe niile ebutere asị ga-ejigodo n'Afrịka ka a ga tesigodo ihe ahụ ebe ahụ n'Afrịka. Ọwụ na ọlụ gị ọlụ ebido yuzuwe ma ọwụ na ọlụkwa n'ọlụ akwụsị yuzu. So na-ajụ gị ọgwụ ndị a ụmụ ihe ndị a sị nọ ihe na-egbochi ọrịa COVID-19 iche na onwe aka enwe nọ n'ime ya na onwe ka ọwụ na-achọ iji ọgwụ ndị a wee reduce the population of Nigeria makwanụ ndị Igbo because nọ ndị Igbo kacha mkpa achọ igbowu nke dịgodo m n'elu isi mbugodo n'isi first. Ka ihe i chere maka ụmụ asịrị ndị a ọ wee eziokwu ka i chere otherwise? Eziokwu bụ na ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị nke mba ụwa emeela enweghị ntụkwasị obi n'ihe gbasara ịkọwapụta ihe gbasara ahụike dịka nke otu gbasata ihe COVID-19. Echetara m na ọnya ọbụla nwere ike ịbịanụ n'ụwa nwere ọgwụgwọ maka na afụ ihe na-eme afụ ka a ga-esi gboo ka a ga-esi wepụta ihe a ga-esi gwọọ ya. Ọnya ọbụla nwere ọgwụgwọ kama na ọ bụ ime otu nyocha mara ọgwụ ga-agwọ ọya bụ ihe ka mkpa. Ihe a na-ekwu maka ịchọpụtago ihe ga-agwọ COVID-19 ọ dị ka eziokwu dịka asị ọgwụ ndị bido adị tupu ọnya abịa na-agwọ ọnya dịkasị dịka ọnya maọbụ nwere njirimara omume ihe na-eme akpa agwa ka ọnya si akpa agwa. Ọya mere ebe isi na-achọpụtago ọgwụgwọ ya maọbụ na-achọpụtago ọgwụ ga-agwụ ya. Ọtụtụ ọgwụ adịrọ mma maka ọtụtụ ndị. Onwe ndị ọma adị mma n'ahụ ha, onwe ndị ọ ga-adị mma n'ahụ ha, onwe ndị ọ ga-adị mma n'ahụ ha. Onwe onye ọ ga-abụ onye ya ọgwụ a enweta ọgwụgwọ, onwe onye ọ ga-abụ enye ya ọgwụ ahụ eme onye ahụ onwe ezi ume ọ ga-echekwa ndụ. Ọya mere oge dị mkpa anyị na-ekwusi ike dịka ndị dibịa ego ka e nwee ọtụtụ maọbụ ndepụta list of those drugs the World Health has suggested that it should either cure or manage COVID-19. Ihe ntị so ya na-eme obodo ọbụla amara m ka m na-esi tụgharịa ya n'asụsụ Igbo ka mmadụ niile nwee ike ịghọta ya. Ọ dị mma dọkịta, anyị nwee nsogbu adịrọ. Ngwa dọkịta dị ihe mmajụ gị last wụ ndị Russia ewetego nke ha ugbu a ndị Amerịka si na nke ha ka na-abịa mana asị ka ịdụọ ndị mmadụ ndụmọdụ ka ihe ị ga-eche ebute ihe ndị a niile ị ga-asị ha riwe ya ka ndụmọdụ m na-adụ ndị mmadụ bụ ya bụrụ na Amerịka enwetago ọgwụ ya ha jikọwa ndị Amerịka. Ya bụrụ na China enwetago ọgwụ ya ha jiri ya jikọwa ndị China. Ya bụrụ na Germany, ya bụrụ na Russia, any part of the world mba ụwa ọbụla nwetagoro ọgwụgwọ ya ha bido na be ha were agwụgwa ndị nke ha. Ndụmọdụ na-enye ndị Naijiria gbasara ma ọgwụ a na-enwetago ya ma ọ bụ na achọrọ nweta ya bụ site n'aka ndị ahụike ha, ndị biochemist, ndị microbiologist, ndị pharmacist, ndị medical doctors na ndị otu ọrụ enyemaka ọzọ nọ na gburugburu ahụike ka ha nwee ike iji ihe
mba ekwesịrị isi na China ndị na-agwọ ọnya na-amara ebe ọ ga-akwụsị. Mana nke anyị kwanụ ihe ga-egbochi makwana ihe ga-agwọ ọrịa COVID-19. Ọ n'Afrịka ka e ga-enweta ihe ga-agwọ COVID-19. Ọ n'Afrịka ka enwetagoro. Dọkịta biko maka oge anyị ka m sizie gị dododo ewezina iwe ka anyị hapụzie kụzie nke fọrọ n'ụbọchị ọzọ si gị daalụ ka isi bata anyị na ihe omume nke taa tinyekwa ọnụ kwuche sacha ihe niile anyị jụrụ gị anyị ma na anyị kpọọ gị ọzọ na ị ga-azakwa anyị oku kọkwa ya. Aga m aza. Ngwanụ daalụ chim gọzie gị sa. Unu anụgo n'onu dọkịta anyị ya wụ dọkịta John Nwabeze ihe o kwuru maka ihe bụ isiokwu anyị taa nje COVID-19 ọ bụ ịchọpụta ihe ga-agwọ ọrịa COVID-19 a ka mma kọwa ihe ga-egbochi ya ka anyị gara ene anya ya ọ ihe anyị na-akpa taa maka dịka m si kwue apụta ebute ihe niile buru bịagodi na Afrịka bịa na Naịjirịa si ka enegodo anya ma ka ị ga-esi mee ya ọ ga-agwọnwu ndị mmadụ ka ọ ga-agwọnwu ndị mmadụ ndị bekee ga-akpọzi nke ahụ testing ground ka ihe gị nwa chere nje COVID-19 ọwụ ịchọpụta ihe ga-egbochi ihe a ka ọwụ ịchọpụta ọgwụgwọ ya ọ ihe anyị na-akpa taa na nganga Igbo redio show mana gị na-akpọkwa itinye ọnụ n'ihe anyị na-akpa chetakwe na agwara m ga-agwa na onwe ihe na-eme na mpaghara ebe ị nọ ọwụ na mmadụ kụrụ mmadụ ihe ọpụta ọma yọrasị ya get out of here onwe ihe na-eme gị n'isi ga-akpọ m gwakwa m si na onwe ihe na-eme ụdị ihe dị otu ahụ ebe nọ mana ka m ṅụrụgodo mmiri anọ m abịa. Hapụkwa mma agba gị nkịtị achacha ehihie ọma nwoke ọma na-ege m ntị ka ị mee taa. Maazị Onyemaechi alaba nke m ji eme ọnụ ka ndị chere ịnụ na ọbara gị dị ọkụ haba ọgịnị dị ngwanụ kwuwezie abụ m onye Enugu steeti ihe anyị na-agabiga biko eji m aha Chukwu na-arịọ gọvanọ anyị bụ onye isi ala anyị bụ Ifeanyị Ugwu anyị ya biko ya mere anyị ebere ya biko ya nụrụ afọ anyị na-ebe ụmụnne anyị na-anwụ ọ bụ mmadụ dịka onye ekere eke dịka esi ekie bụ ndị ahụ ndị na-ekpo echi na-ebu na-emebi oge ụfọdụ a na ebe a na-esi mmiri agbapụta ndị na-esi mmiri boo ya kwara etinye na mmiri oge ụfọdụ ihe dị iche iche ọ bụghị ya arụrụ ala dị ka anyị na-afụ ọ bụ ihe nwere chukwu n'ọnụ ihe mmadụ na ihe anyị na-atụ ebe a abụghị obere ihe ụmụnna anyị ndị ụfọdụ agbapụgo n'obodo na ebe ọzọ hapụ na ebe na ha ebe a mụrụ ha ebe ọzọ ga-ebiru maka ndị na-achị ehi ọ bụrụ oge Sọlivatim nọ ụdị ihe ahụ enwere ike imewu oge Sọlivatim na-asị Enugu steeti ụdị ihe a na-emekọta enwere ike imewu oge mbụ kemgbe ihe a mere ndị mmadụ bekere afọ ihe mbụ gọvanọ anyị mere Ifeanyị Ugwu anyị mere ọzọ ya anyị mewe ekpere anyị bụ mewe pastọ anyị kpewe ekpere na Chineke otu n'Enugu steeti gaa jekwuru onye isi ala bụ Buhari jee ebe ahụ anyị na-afọ n'onyonyo onye na-ekweghị n'aka ọ bụ na-ekweghị n'aka nke oche na ihe mere emere anyị dị mma ebe ọ ta ya anyị duwe ọnụ kpewe ekpere ọdọọkwa mma biko ọdụ ọnụ mma ihe ọzọ m chọrọ ikwu bụ na ebe m Ikorodo ebe a GSM bus stop district steeti ndị ụmụ na-anọ ọdụ ụmụ ndị nwechara ụlọ nke ekweghị ịrahụ ụra oge ọbụla ị nọrọ n'ndị ụlọ ara ede windo na-akpaka windo na-ekpere ihe ndị mmadụ a na-ekpo poolu nke nwanne ụnyaahụ ezitere okporo ekpere ibu jenereshọn mmadụ n'ihi na ọka dụrọ ọpụta kwụpụ ya onye ahụ ete na agwụgo bifo na-apụta na-ebido jenereshọn azọ esidenti
KBC ibi n'Ikorodu ka ebe ahụ n'Ikorodu. N'Ikorodu GSM. Victory Estate GSM. Okay. GSM bụ bus stop anyị mana street anyị bụ Victory Estate. Okay. So biko onwe ihe nwere ike ime ya na-ehe biko ndị ahịa na-enye anyị nsogbu ndị ọ bụ ụmụ na-anọdụ ụmụ ndị nwechara ụlọ mụnwa na oke m nwere ụlọ ebe a ha rụrụ m ụlọ be m ka m bịara esoro m ya mana ihe a na-eme anyị ebe a adịghị mma ọ bụrụ na ya ma anyị mara ya ma iji egosi onweghị ihe dị ya atụ aga tupu onye eje na-ekele uwe ojii etu ha apụta abịa tụrụ ọkọdụ nwa onye ọbụla na-atụ oji ezi onye na-eme iwu nweghị ike ịtụ aka n'ihu taa na ọdụnwa na-eme bikọs nwa ihe ya nsọ ọnụ Maazị ọ dị mma daalụ. Wow. Na Victory Estate na GSM nke nọ n'Ikorodu ka Maazị Onyemaechi si wee kpọọ si na ha na-akpaka windo ha eburu ihe ha ebe ahụ biko dododo onwe onye nọ na side Victory Estate like ndị ọhaneze ndị Igbo naanị ihe ndị a niile ihe a gbasaa gị gbasaa nwa afọ Igbo mee gịnị tinye ọnụ biko ka anyị gbaa mbọ maka onye awụ nke anyị ịmaga ndị Amerịka sa alụ nke ha ofu ihe metụ ofu onye o metụgo mmadụ niile ọkwa ka anyị nwanwụ ndị Igbo si alụ nke anyị ofu ihe metụ ofu onye bụ onye Igbo o metụgo mmadụ niile ga-eburu n'akpa ha sị ngwa uje ka anyị gaa mee ihe kwesịrị anyị eme mana nke ahụ dị ụtọ ahụ ihe anyị ka na-ekwukwa maka ya taa awụ nje COVID-19 na-ajụ gị ka ihe kwesịrị ọwa ịchọpụta ọgwụgwọ ka ọwa ịchọpụta ihe ga-egbochi ọrịa COVID-19 maka ọtụtụ oge anyị na-asị ama m ka ị na-edu ahụ ị na-ajụ onwe gị ego bekee ị na-asị m na COVID-19 na o mere nke ọ dị mana ịma akwa ka m gwakwa gị ọzọ na ebutego ihe dịka ihe a ga-eji egbochi ọnwụ ndị bekee asị nọ vaccine na ọ nọ n'ime obodo anyị a ebutere gị ya ị ga-eri asị gị ma m na chukwu ama nkwe dị ka ị nwee COVID-19 lobolobo skalabalakashelekele anọ m ekpe ekpere na-asị na COVID ama mfụ ebe ibi mana there's always room to, let's even look at it. Ọwụ na ihe dịka otu ahụ anọ na round ka ihe ga-eme 08182426591 ka akwụkwọ akara ekwentị m then biko sokwa anyị mba ime ka iwe wee mmakwuru ya ọzọ sowe anyị na YouTube, Facebook, Instagram onwe ihe na-ere na mpaghara Lagos bute ya ebe a ka anyị tere gị mkpu ya maka ebe a ka ọnụ gị dị onwe onye nọ na 08182426591 ebe a ka m nọ na-eche gị na-agwa gị na COVID-19 na ọ ka dị and na a na-ekwu okwu ihe ga-eweta mgbochi ya ma ọkwanụ ihe ga-eweta gịnị ọgwụgwọ ya agwago m gị na ndị Russia ebutego ya n'ọnụ ugbu a minista na-ahụ maka ọgwụgwọ ọrịa na Naịjirịa anarago ya ọ nọ n'aka ya ugbu a ka anyị na-ekwu ka m na gị na-ekwu ihe a taa ndị Amerịka ka na-ekwukwa na ha ga-eme gịnị na a na-ebutekwe nke ha ebute ya ọ ka anyị riwe dọkịta m na ya kpara akpa ekwugosi na ajụọ ya n'uche nke onwe ya na ọ ga-asị mba mana ka ihe anyị kwesịrị na-achọpụta ugbu a ọwa ọgwụgwọ ka anyị kwesịrị na-achọ ka ọ ihe ga-egbochi COVID-19 ehihie ọma ehihie ọma nwoke ọma onye Chukwu ma mkpa Chukwu nọnye isi keja na-akpọ ngwa Chukwu nọnye ke nke anyị kwesịrị na-achọ ọwa ọgwụgwọ ka ọwụ mgbochi ana m anụ gị Chukwu nọnye 08182426591 ka ọkwa akara ekwentị m 08182426591
081 ka wakara ekwentị m Chukwunonye ọwụkwa m osikwa m n'aka biko biko kpọghachi anyị ọzọ na 08182426591 ihe anyị na-akpa taa wụ nje COVID-19 na-ebutego ọgwụ ga-egbochi ya mana ọnwụkwa nke ga-agwọ ya nke ga-egbochi ya ihe anyị na-ajụzi ewu nke ga-egbochi ọgwụ ka anyị kwesịrị na-achụ ugbu a ka nke ga-agwọ ya wụ ọgwụ maka ihe COVID emego ndị be anyị ọtụtụ ihe maka COVID ekwugo m ya mgbe ọzọ na mgbe anyị kpara maka COVID ndị mmadụ na-apụta eji ọlụ taa echi niile anọ na ya na-ajụzi onwe m COVID ọwụzi masquerade ọ na-apụta taa echi niile ọ na-akwue ọ gaghị apụta ihe ọma ka ime taa ọ dịkwa mma ego bekee a na-emekwa a na-eme ka ebe nọ n'ahịa ka ị nọ na yard anọkwa m na shop ekwensu ntọ ekwensu mee ekwensu ntọ ekwensu mee network I bind you in the name of Jesus I bind you in the name nke ihe imega network a chere na ọ ga-akwụsị gị ịbata n'ihe anyị na-eme si ya get out of here ka ihe na-akọdị ihe ọma how are you doing today? I'm fine. Mba, ọ sị gị how are you doing today? Gasị m I'm fine. Ịma na ihe anyị na-asa ebe a asụsụ Igbo. Ị gara isi m mba. Ọ dị mma, anọ m ya. Ehe, kịta ka ị bịara. Mana obi adịghị m mma. Ewo, maka gịnịzi? Ya na-eme ihe na COVID mere na COVID adịghị. Ya anaghị atọ m ụtọ n'ahụ. Ama ihe ndị a na-eme. Ewo. Ọ na m. Taa na anyị nọ na ya dị na anyị eji ahịa echi. Ya na-echi ahịa eji ahịa. So anyị gara ahịa ya echiche ozie na onye ahụ azụtaghị ego ụnyaahụ a ga-egbuzie ya taa ihe ndị a na-eme ha ọtazi ihe a na-eme maka iwe chee m agwa gị maka iwe ga-adọ ọkụ iji wee bata n'ihe anyị na-eme ọ ya mezi chọọzị ịgwa m aha gị na ebe isi akpọ m aha m Chibuike Chibuike iwe ijigodo gwa m aha gị asef ọ dị ready mba ngwa Chibuike ke ihe anyị kwesịrị na-achọpụta ọgwụgwọ ka ihe ga-egbochi COVID-19 ama m iwe ka na-ewegodi gị fes mba ihe kwesịrị ịchọpụta ọgwụgwọ ihe eji wee chụọ ya ọsọ kpamkpam ya si na Naịjirịa pụọ ka onye ọbụla nwere onwe mana ebe a sị na-ebutego gị ọgwụ mụa enwere ihe chọrọ ịnwụ na ma mbọ ọgwụ a na-agba mmadụ ka ọgwụ a na-agba anụmanụ so onweghị onye ama anyị etesiti ọgwụ a n'ahụ ya na ka ama ma ọ na-arụ ọrụ mụa na mmadụ ahịa etesiti m ọgwụ a na ama m na enweghị COVID first achọghị m ịnwụ amabeghị ka ọgwụ azụ wee dị na amaghị ya eme ji wee chụọ ya ọsọ kpamkpam ha chụọ ya ọsọ ka ọ pụọ na Naịjirịa ka anyị zụba ahịa ka esi azụ ahịa ka a na-agụ ụka ka esi agụ ụka ihe niile ka a na-eri ya ka esi eri ya gbam ikwuru okwu dịka nwoke na nwaafọ Igbo daalụ butekwa ngwa ahịa gị ka anyị soro gị ihe niile maka ya bata n'ebe Chibuike tinyere m mkpu ngwa ahịa mana nsị gị na anyị chọrọ itiri gị mkpu ngwa ahịa gị na-ajụ m ajụjụ bute ya ebe a daa ka mmesi ya na njụ na ka mmesi ebute ya mkpọ gị na nọmba onwe nọmba ngwa chee ka m nye gị nọmba ị ga-eji kpọọ emechaa were bairo gị na akwụkwọ gị detue nọmba eji m ebe a iji ebe ahụ ngwa detue nọmba ịdịgo redi adị m redi ngwanụ na ya were 08 mba 070 800 518 50 ngwa kpọọ ya ọzọ kpọọ nọmba m kpọrọ gị ugbu a 070 yeah 800 yeah 51 850 good so nọmba ahụ ihe ọbụla ị chọrọ ka anyị na-aga ime ka anyị na-aga ikwe emechie gị akpọzie nọmba ahụ anyị bidozie ebe ahụ kpawazie ya gwarụ daalụ yeah
Nganga Igbo Radio Show ihe na-ege ntị na Hot 93.3 FM ke nọ na Lagos. Anyị ha na-ekwu taa ihe gbasa nje COVID-19. Si gị na COVID-19 emego ndị be anyị ọtụtụ ihe enu ka Chibike si kwue ọ sị na maka COVID-19 ọ naghị aga ahịa ọ ga ahịa taa ọ gaghị aga echi anyị na-ajụzi ka ihe ndị a chọrọ ndị Russia ebutego ọgwụ ha ọgwụgwọ ka anyị kwesịrị na-achọ ka ọwụ ihe ga-egbochi ya ehihie ọma ehihie ọma ka onye ya na-ekwu Niko bebi m Niko sugar pie m ka ebe i jere last time anụ m ọnụ gị Ịdị sure? O nwere ka ọwa ihe awụ na Sunday abịago Monday abịago ọ dịzie m ka o tego mụ na gị kpara na-emisizi gị up and down anyhow Niko nwa m Niko my love ngwa tinye ọnụ kwee maka ihe anyị na-ekwu taa onye aka mụrụ ọya anyị na-ekpe Chineke ka ọzọ otu Chineke ebido anyị ndụ kemgbe anyị jidere tofu na coronavirus olutabanye aka anyị afụọkwa olutabanye aka anyị hụkwa Chineke ihe dịrị ihe dị otu a anyị achọọ ya chọọ ka ọ bụ na ọ na anyị na-anụ ọtụtụ nwa ọtụ nnụ ọkịta ha afụ ozime onye chitere oke na-ekpe Chineke anyị bụ na Naịjirịa nọ n'ugwu anyị nọ n'ime Afrịka ha onye dịrị ihe dị otu a na-akụ ụda Chineke na-akwụ ka ntị ihe dị otu a ise ọbụla ọ ga-adị ihe anyị na-ekwe ka anụ ọ ga-adị abụra maka otu ga-esi gbochie dị ọya ka ọ na-alaịtụzi ka egbochi aka ọ na nke ọ ga-achọ ya n'ibebi cheregodo n'ike nwa cheregodo ihe m na-ajụ ugbo nke anyị kwesịrị na-achọ ọwa ọgwụgwọ ka anyị kwesịrị na-achọ ka oke ga-egbochi adịnụ mma ka ọgwụgwọ ke nke ikwe iche egbochi aka na anya chọọ ka akụdịrị ego otu a na ya na ọgwụgwọ ka ị na-ekwu maka ya nọ agwụgwọ a na-aka mgbochi egwuregwu ya anaghị adị tupu ha si na achọ anya chọzi ihe gote ọnụ ọkụ oge anyị ga-esi egbochi atụ ọhịa na anya chọọ ya ọ dị mma nsogbu adịrọ ngwa Niko onye nọ n'ahịa ka ị nọ n'ụlọ anọkwa m na chọpụ onwe onye na-akọ mmadụ ehi ebe ahụ ị nọ onwe onye na-achọ gị nwe okwu ịma na iwe alaba onwe onye na-achọ gị okwu gwa m ugbu a ka m bịa kụọ onye ahụ ihe apụkwa na mbọ ego bekee igwu ngwa iwe ebe a anybody look for your trouble ma kụọ ya ihe kụọ ya dum pọmpọm n'ibebi ngwa ya ọ sị na onwe onye na-achọ gị okwu ka anyị hapụzienụ ọ na-abutekwa ngwa ahịa gị ka m tiere gị mkpu ya o ma ibutekwa ngwa ahịa gị lọvụ anyị a ga-agbakwa ọkụ bute ya o ma ọ bụ ụtọ ahụ lọvụ a agba ezigbo ọkụ repisiela ka ọ yọọ ntụ ngwanụ daalụ my love ka ọ dịzie nwa ka m blọzie gị kisi nke ihe mma now you're gonna make me cry. Bye. Nje COVID-19 Niko baby bute ngwa ahịa gị ka m tiere gị mkpu ya maka efugo nọ ebe a ka olu ndị Igbo niile nọkwara Lagos dị mana nje COVID-19 Russia sị na ha ebutego ihe ga-egbochi ọrịa mana nke mụ a na-ajụ bụ biko kee nke anyị kwesịrị na-achọgodo ugbu a ọwụ ihe ga-egbochi ọrịa ka ọwụ nke ga-agwọ ya agwọ like ngwa COVID-19 carry your bags and go we are done and dusted anyị emechego ihe niile gbasa anyị lawazienụ ehihie ọma nke ọnụ gị na-ada nwayọọ taa onwe onye na-achọ gị okwu ebe ị nọ kịta nụ tinye nụ fuel tinye ma gị tinye nnu ka m ọ na-enyegodu m obi aṅụrị ngwa gwazie m aha gị
m Victor na-akpọ from Lekki. Victor from Lekki. Ke ka ndị Lekki mere? Onye ọbụla mara mma ahụ. Victor nọ n'ahịa ka ị nọ n'ụlọ? Anọ m n'ụlọ. Ị naghị eje ahịa taa? Ka ọlụ? Ọ dị mkpa. Ezumike dị mkpa. Ngwa maka COVID. Ka ihe chere? COVID-19 omegbu ụmụ mmadụ ise eziokwu. Mgbe m na-ekwu nkịta na amaghị a ga-eme ka egbochie ya bụ ọya ka egbochi nke a na-asị na ndị obodo jikọtara vaccine ọtọtụ anyị achọrọ vaccine ahụ anyị achọrọ dị ya achọrọ nke a achọrọ m ya. Ya ịsapụrụ aka gị sapụ ụkwụ gị na ịchọghọ ya ma anyị achọghọ COVID-19 vaccine. Vaccine ahụ achọghị izi nta ya achọrọ m ya achọ. Okay. Igbochie ọya ihe ọla a ga-eme ka ọrịa si na Naịjirịa pụọ ma ọrụ na ọ dị na Naịjirịa si na Naịjirịa pụọ. Okay. Nke vaccine ha dịtagodi ya one side and achọ vaccine. Asị unu dosagodo nke COVID-19 vaccine one side na ihe a chọrọ wụ ọgwụgwọ. Ngwanụ Victor. Ọkwifuru nganga Igbo radio show n'anya. Ngwa on a scale of 1 to 100 ka isi fụ nganga Igbo radio show n'anya. On a scale of 1 to 100, ka isi fụ nganga Igbo radio show n'anya? Afụlala anya ọfụma. Ọfụma? Oge ọbụla ka eji na-ala isi ga program na-ekele ọfụma. Beautiful. Ngwa ihe ọbụla ị na-ere bute ya ebe a ka anyị tiri gị mkpu ya. Nsogbu adọrọ. Akọpigo m nọmba ahụ mere dị ọda first caller. Ka m plọzie gị chere godo maka na ịkọpigodo dị nọmba sef na eke isi were nwa. Iwe ezigbo alaba mmadụ. Ọ gị maka a na-ekwuru maka ya. Anyị ga na-ene anya gị. Victor, daalụ. Yeah. Ọmafọ Igbo ndị ambanọ. Ụdị ndị a sharp o sharprapra ma ọ bụ ndị bekee ka m na-enyegodo onye nke nzọ nọmba ọ sigara ka ya were godo nọmba ya dere mbanọ Victor ịdị too much ime ihe a na-akọ isi gị nọdị ya ọ bụ ndị bekee ọ bụ ndị Lagos asị your head dey isi gị ọnọdụ ya ime ihe a na-akọ Igbo nọ na mpaghara Lagos ka anyị na-eme ihe a ebe a si ka m gwa gị ọzọ na anyị nọ na YouTube, anyị nọ na Facebook, anyị nọ na Instagram, anyị nọ na Twitter, anyị nọ ebe niile follow me, I follow you, follow me, I na-esogodo anyị ije na Facebook nganga Igbo ije n'ebe ọzọ niile nganga redio ịchọkwa inweta anya ọfụma gaa taịpụọ ana nke awụ ANA ga-etinye iPhone de LEE ịbịazie tinye bracket de WhatsApp dị m ya ihe niile anyị na-eme na YouTube ka ihe enweta ya live and direct na-afụ ya do ma agwakwa gị ọzọ na onwe ihe ị na-ere na mpaghara Lagos biko bute ya ebe a ka anyị tere gị mkpu ya ọkwa ịfụ nọ ebe a ka ọnụ Igbo niile nọ ịdị ha shaprapra ka Victor ngwa na nọmba wee detuo ya ofu ebe 070 800 51850 dee ozi tinye ebe ahụ gwa anyị ihe ịchọ ka anyị na-aga eme ọwụ nọ emume ka ị na-eme ọwụ nọ ụlọ ka anything ihe ọbụla ihe na-eri ọbụla gbasa gị na-eme chọ ka anyị tere gị mkpu ya ịchọ ikene mmadụ bute ya ka anyị mee gịnị ka anyị na gị kwuwe maka ya abịago m na njedebe nke emume nke taa maka ihe niile nwere mmalite nwere gịnị ọgwụgwụ si gị na mma bịa ọzọ na Thursday gaa chebiri m ebe ahụ chebiri m na Thursday buru oche gị nọ na redio gị ọkụ 1 o'clock otu elekere buru oche gị nọ maka gịnị nganga Igbo redio show nke na-enye gị obi aṅụrị ga na-abịa ọwụ na bekee asị na on air onye ga-ewetakwere gị ya wuru ego bekee ego na-asọ gị mmemme ego oyibo ego na-enye gị ọṅụrị ego na-enye gị obi ụtọ ọmụwa mana next week o nwegoro ihe m na-esi n'ọkụ week a ka m ji etinye ya nnu ya izuụka nke ka m ji etinye ihe ahụ nnu etinye ya magi
o rue next week izuụka nke na-abịa n'iru ihe ahụ ga-eyegodo eye masị gị weta efere kute tinyere gị na nke gị ga-eriwe ọsọgodo gị na isi na onyegodo gị some sweetness ị na-echeta ego oyibo gara asị Chukwunna na-agọzigodo ego oyibo na-agọzigodo ya ma na-eti ise ụmụafọ Igbo nọ na mpaghara Lagos otu akọ ha m n'ọnụ taa si gị ka ọ dịzie Thursday mgbe anyị ga-abịa ọzọ wetakwure gị ihe gbasa gị nwa gbasa anyị butekwa ahịa ọrụ gị mmekwu nke ahụ 100 million times ike ama ngwụ m na nke ahụ bute ya ka ọ dịzie mgbe ọzọ Ego Okoro saying have a lovely day. Nganga Igbo.